Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya Ọ Daa. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Maazị Ọnwụka na oriakụ ya na ada ya nwaanyị bụ Ngọzi gara na be Chude ha ma ihere ekweghị Chude pụta kelee ha. Chude tọrọ Ngọzi nke ọma ma ọ hụ Ngọzi, ihere emewe ya. Nke a bụ ugboro abụọ Maazị Ọnwụka du oriakụ ya na ada ya bịa na be Maazị Obi nna Chude. Ihe ha na-abịara, Chude amaghị. Uche ụmụaka agaghị ekwe ya mara. Ha bịa, ọ dị ya ka ha lawa ngwa ngwa ka ya na Ngọzi ghara ịhụ onwe ha. Ma ha lawa, ọ dị ya ka ha bịa nso nso ka anya ya wee na-ahụta Ngọzi. Chude na-eche ka ọ ga-esi hụchaa Ngọzi tupu ọ chọọ otu ebe tinye isi. Ma mgbe ya na mgbe ya na onwe ya na-arụ ụka, nna ya kpọrọ ya oku. O jiri nwayọọ meghee ọnụ ụzọ azụ ụlọ mịpụ, jee nọrọ na mgbe ụlọ. Chude, ọ za nna ya saa, bịa kelee ndị bịara na be anyị. Ọ zala nna ya oku. Ihe ọ sọrọ ya ya bụrụ, ọ ghaghị ije kelee ndị bịara na be ha. Chude jiri nwayọọ gara ka ihe a na-akwa aka n'azụ jeruo kwe Maazị Ọnwụka na oriakụ ya n'aka ma ihere ekweghị ya sị Ngọzi nnọọ, were ọsọ gbapụ ezi. Anya ọzọ a hụrụ Chude bụ mgbe Maazị Ọnwụka na oriakụ ya na ada ya nwaanyị bụ Ngọzi lala. Mgbe chi jiri, ụra ekweghị atụ Chude. Love nwantịntị. O cheta Ngọzi, ọ gbaṅaa ya isi. Ọ dị ya ka Ngọzi bụrụ nwanne ya ka ya wee na-ahụ ya anya mgbe niile. Ma mgbe o chetara na ezumike ekeresimesi ha fọrọ izu ụka abụọ, ike gwụrụ ya. Ọ dị ya ka ọ dị ya ka abalị gbawa ọsọ ka ezumike ha gwụ ngwa ngwa ka o wee nwee ike ịdị na-ahụ Ngọzi anya n'ụlọ akwụkwọ. Ịhụnanya bụ ihe amaghị otu o si o ji amalite. Ọ bụ eziokwu na Chude nọ n'ụlọ akwụkwọ nta, ọ maghị mgbe Ngọzi ji bamie ya n'uche nke bụ na ọ nọkata o tie Ngọzi Ọnwụka. Naanị ihe ọ chọrọ ebe Ngọzi nọ bụ ka ya na-ahụ ya anya. Mgbe nne ya ma ọ bụ nna ya kpasuru ya iwe, o wega uche ya n'ebe Ngọzi nọ. Mgbe o chere maka nwatakịrị a, obi adịkwa ya mma. Gbanịa na-esonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ụkwa Ruo Oge Ya Ọ Daa. Ndewo, ka o mesịa.